N'ịga n'iru na mbọ ọ na-agba ịkwalite nrubeisi na ị na-akwụ ụgwọ maka akọrọngwa patrol nakwa ifu na ememinara ị na-ere akọrọngwa patrol adịgboroja nakwa ịfịagharị mita site n'aka ndị na-ele akọrọngwa patrol na steeti a. Otu Anambra State Joint Petroleum Enforcement Team nke ministri na-ahụ maka akọrọngwa patrol na ihe a na-ebute n'ala enyego ntụziaka site n'aka kọmishọna na-ahụ maka ministri ahụ ka a gaa njem ntụmadị n'ebe ụfọdụ a na-ele fuel na Anambra steeti. Onye nta akụkọ anyị bụ Njideka Okoye kọrọ na ya bụ amụma duru ndị otu ahụ wee gaa n'ụfọdụ ebe a na-ele akọrọngwa patrol nakwa gas na Amawbia, Enugu Ukwu, Agala, Eziowele, Abatete, Uke nakwa Mkpọ ebe ha nọrọ wee nye ha akwụkwọ ịkpọ ha oku ma bagidekwa na njem nlekọta ndị ọzọ. Ya ka a gachara ya bụ njem ka onye administrative assistant nyegara kọmishọna na-ahụ maka petroleum nakwa mineral resources Maazị Anthony Mbadiwe kọwara na ihe ha ji gaa ya bụ njem ịkwagide ndị mmadụ bụ iji wee nyochapụta otu ha si wee na-adọnye ukwu nye ntụziaka gọọmenti ma yọọ ndị na-ele mmanụ ụgbọala ka ha kaba arụ hụ na ha na-agbasosi ntụziaka gọọmenti n'ihe gbasara ịkwụ ụgwọ akpọrọ Consolidated Petroleum Products Fee maka ụlọ ebe a na-agba mmanụ ụgbọala na Anambra. Maazị Mbadiwe kọwara na ya bụ njem bụkwa iji wee gbata ụgwọ eji gọọmenti maka afọ 2022 na ya bụ Consolidated Petroleum Products Fee nakwa inye ha akwụkwọ iji wee gwa ha na orugokwa maka ịkwụ ụgwọ nke afọ 2023. Ọ kọwara na ha agbasala ya bụ ozi nke ọma iji mee ka ndị mmadụ mata mkpa ọ dị na ha na-akwụ ụgwọ otu isi ha nakwa ụgwọ ndị ọzọ dị mkpa nke ọ kọwara na ọ bụ ya ka gọọmenti ji na-edozi obodo. O toro aka na-achị steeti Gọvanọ Chukwuma Soludo n'ihi oke ọlụ dị iche iche ọ na-alụ na Anambra ma yọkwazie ndị na-ere mmanụ ụgbọala na mmanụ ndị ọzọ na ọnụ na-ekwu n'ihe gbasara ile mmanụ ụgbọala ka ha kaba arụ hụ na ha na-akwụ ya bụ ụgwọ akpọrọ Consolidated Levy nke gọọmenti afọ 2022 nakwa 2023. N'okwu nke ya ka onye isi oche otu ahụ Sir Simon Adabanya bụ onye nke kọwara na ya bụ ngagharị ha jere n'ebe a na-ele mmanụ ụgbọala dị iche iche bụ iji hụ na o nweghị ndị na-ezobe mmanụ ụgbọala ha na-ebupụtaghị ya lesi ndị mmadụ, bụ nke ọ kọwara na ọ ga-eme ka e nwee ụkọ mmanụ ụgbọala bụ ha ji aka ha wee kpata ya, nke bụ na nzaghachi na ọ ga-eweta ntaramahụhụ nye ndị Anambra. Ọ gbalụrụ iru nye ịkpa aka na mita nakwa ile mmanụ adịgboroja nke ụfọdụ n'ime ha na-etinye aka na ya ma yọọ ndị na-akpa agwa dị otu a ka ha wezuga onwe ha ma ọ bụ nata ntaramahụhụ n'aka gọọmenti. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.